Ndị be anyị ekene m unu. Afa m bụ Adaebedike Ada ndị Igbo nke onye chi ya zelu nke kunume a na-emekwa ọkwụma na Igbo amaka. Igbo ma ezigbo mma o. N'ụbọchị a achọrọ m ka anyị kwuo ihe gbasatara ikwu eziokwu. Oge erugo mgbe anyị nwa bụ ndị Igbo ga na-agwa onwe anyị eziokwu. Ọkachasị ụmụ anyị, oge erugo mgbe anyị ga na-akụziri ụmụ anyị nke bụ eziokwu, nke bụ ezigbote ntọala Igbo, omenala Igbo, nke ndị nna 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 anyị hanyere anyị n'aka. Ọkụ agụnyere anyị n'aka ekwesịghị ịnyụ anyị ọkụnụma. Ndị nna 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 anyị tọrọ ntọala Igbo wee hanyesie anyị asụsụ Igbo, ekike Igbo, nri ndị Igbo, omume ndị Igbo a na-akpọ omenala ka anyị si ebi. Mana ihe na-emezi kịta bụ na amarọ m ka ọ na anyị na-echezọ ka ọ nọọ anyị ma ụma. Ụfọdụ ihe niile ahanyere anyị n'aka onwezi nke anyị na-eme. Ụfọdụ niile aha hanyere anyị n'aka anyị amara ụma hapụ ya ọ na-awụchapụ, ngwongwo eji mara anyị na-ekpochafụ, anyị gwara aka anyị na-akụli ya ka ọ na-apụ. Asụsụ Igbo na-ana ana, anyị ncha niile ma asụ Igbo. Ndị Igbo ma asụ Igbo. Ndị Igbo na-asụ asụsụ be nna ha nke anyị na-asụ na vileji nke akpa na be nna anyị, mana anyị ncha onweghị onye na-ekwe akụziri ya ụmụ ha. Ụmụ anyị one ka ga-asụ asụsụ be nna anyị sụọ ya otu esi hanye anyị ya n'aka. Asụsụ a na-anakwa na-ana. Ihe dịka ka ndị Igbo si ebi omenala, ezigbote ntọala Igbo, omenala Igbo, ka nwaanyị si eme omume na ka nwoke si eme omume, ka anyị hapụrụ ọ na-awụchapụ. Ọ dịrọkwa na mma ụmụnne m. A bịara na iru akwụkwọ onye ọbụla na-eme argument na nke a bụ omenala Igbo na nke a bụrụ omenala Igbo. Ọ dịrọkwa mma o. Ọ nwekwa ndị kara nka ka nọ ndụ. E nwekwara ndị rugo 90 years ka nọ ndụ. E nwekwara ndị rugo 100 years ka nọ ndụ. Oge erugo mgbe onye ọbụla ga-ana be nna ya jee jụba ndị ahụ ajụjụ ma ọ bụ na ile ozogo. O nwere ihe dị aṅaa a na-ekwu okwu ọ bụ na ị marọ, ị na-be nna gị ije jụọ ha kedu ka ndị be anyị si eme ihe dị otu a ma ihe dị otu a. Ị ma nọ na soshal midia wee mara omenala nna gị. Ị ma nọ na soshal midia wee mara ka ndị bụ ọ dị be ndị ife dị na be nna gị. Anyị na-ekwu okwu nzu mbọsị a, ụfọdụ na-asị na nzu juru ebe niile. Ngwa nekene anya na ana ebe a nọ, aja ụlọ akịta ifu nzu n'ime ya. E nwere obodo bụ aja ụlọ, o nwere obodo bụ sọ aja ka ha nwe. Ha enwero aja ọcha. So kedu ebe nzu si wee bata n'ime aja ụlọ? Ka m kọwaa ihe gbasata nzu. Ihe gbasata nzu bụ omenala Igbo. Ndị Igbo na-alacha nzu. Ndị Igbo na-alacha ụlọ. Ndị Igbo na-ete nzu n'arụ. Ndị Igbo na-ete ufie, ihe a na-akpọ uli, anyị na-ete ya ete n'ahụ. Ịghọtago? Mgbe a nụrụ agha, a nụsịrị agha, ndị agha ndị nụsịrị agha si na agha ebigo. Ihe a ga-eji ma na agha ebigo bụ a na-ede ya ede n'ala ma ọ bụ ịbata be mmadụ ife ebe o kposiri nzu iji gwa gị na agha ebigo. Ndị Igbo adịghị eji nzu na-agọ ndị nna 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 anyị. Ndị Igbo adịghị agọ mmụọ. Anyị na-akpakọ nkata. Anyị na ndị nna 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 anyị na-akpa nkata. Anyị anaghị apụta were nzu na-akpasa otu ịnọkịta ịnọ na be gị, ịpụta iwere pen, iwere nzu ị na-edelu mama gị ma papa gị ifuru na ọ dịrọ mma. Nyachi ife ụtụtụ ị ga-ekene nne na nna gị, gwapụ ha okwu, kene ha, ịpụta iwere nzu debela ha ifuru na ọ dịrọ mma. Ya ga-agwa gị na ọ bụrụ omenala Igbo. Anyị chi ite egwu, anyị na-etekasị nzu na wele a na-ete egwu. Ọ dị ka pọlda, ọ dị ka ihe anyị ji egwu egwu. Ọ dị ka omenala Igbo mana abụrụ ejighị ya agọ mmụọ. Ịgọ mmụọ abụ omenala Igbo. Ndị ọgọ mmụọ bido were nzu mewe ya ka ga-asị na o nwere ihe dị so special. Ịghọtago? Ejikwa nzu eme chọk. Chọk anyị eji akụzi ụmụaka ihe na skuul. Ọkwa nzu. O nwere ebe e nwere large deposit of nzu ebe dị iche iche. Abịa eburu ya refine na were emete chọk. So mmadụ abịazịna na-awọgbu gị gị were nzu were edo were nke a mee nke a. Edo anyị na-akpọ ya ufie na be anyị. A na-ete ya ete. Ịghọtago? Obodo ọbụla na-enwe ebe ha ya gwuo. Ụfọdụ obodo, ọ bụrụ obodo niile, na-abụ ha jee ugwu ha egwute edo. Ụfọdụ egwute nzu. Ibute aja ị ga-afụ nzu na aja a. Ewere ya na-edekasị ihe n'ala. Ụmụaka jiri egwu egwu. Mana nke ijizi nzu si na iji kpọtụ mmụọ ndị nna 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 gị, ọ bụrụ omenala Igbo.
anyị mụtara ya amụta, ọ ndị traditional religion wetara ya. Biko ka a hapụzi na-enwe nghọtafie ihe eji nzu eme. Ọjị bụ mkpụrụ osisi jikọtara ndị Igbo niile, mana ndị Igbo adịghị eji ọjị Yoruba maọbụ ọjị Hausa wee na-akpasa ndị nna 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 anyị nkata. Nke anyị fụrụ n'ala Igbo, nke na-eto n'ala Igbo ka eji eme nwanne, ka anyị ji erikọta, ka anyị ji akpasa ndị nna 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 anyị nkata. Anyị anaghị eje weta nke ndị ọzọ. Biko ka anyị bido kpawa nkata gbasatalụ ihe gbasata ndị Igbo. Ndị Bini kpụsịa nzu na be ha gbuo edo, ebudatala anyị. Ma nzu si Ile Ife ebudatala anyị. Ọ bụrụ na ị chọọ ịgwa ndị nna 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 gị okwu, ị ga-enye ha respect, kwanyelu ha ugwu, were ihe ha maara anya. Ọkwa ha nọ n'ana. Omenala bụ na gị na ndị nna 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 anyị a na-akpakọ, gị na ndị nna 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 anyị na-emekọ ihe, iwere ihe dị na be nna gị, ya bụ ọdịbendị, wee na-agwa ha okwu. Ọ bụrụ otu anyị yi akwa, mpụta nchịta akwa ma ọ nsi obodo oyibo gote akwa, mpụta ngwala akwa were sị na m ji eme sacrifice nọ ndị nna nna nna. Ụfọdụ na-eji kandụl sef, kandụl si na omenala Igbo, kandụl ịmara ebe a na-eme ya, asị na omenala Igbo. Ọ dịrọkwanụ mma o. Olugokwanụ mgbe anyị ga-eje jụwa ndị ka nke ajụjụ. Olugo mgbe onye ọbụla ga-ana be nna ya jee jụba ajụjụ. Onwe ihe gbagojugo anya na be nna gị na village unu jee jụọ ya. Anọzi na online na-agada information maka ndị Igbo. Ọ dị is a shame. Ọ yi ifere. Ọ yi ifere na dimkpa gbajulu ana ga na-eme argument online without fact, without eje John Papa ma ọ bụ ndị onwe okenye nọ na be ha si kedu ka ndị be anyị si eme ihe dị otu a. Na-ekwu okwu gbasara ọzọ, ndị mmadụ aghọchalụ. Onye tụ ya n'okpuru edi n'isi yiri white, ọ na-aba. O nwere ịjọ ekere ebe okpuru ede ahụ si ọ marọ. Ịjọ ya akwa white anụ ọ bụ omenala Igbo, ọ marọ. Akwa white n'okpuru ede kedu ebe a na-emepụta ya n'ala Igbo, amarọ. Ụfọdụ sị na ọ na-aba. Ya bụ na ọ na-aba bụ ihe na-akwa akwa ndị nna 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 gị yi ise. Olugo mgbe onye ọbụla ga-ebido jụba ajụjụ, jụba na ajụjụ, kwube na eziokwu, ife ihe na-adịrọ mma ikwuo ya. Mgbọsị ka mụ na mmadụ na-akpa nkata, nna asị na Jizọs batakwa, ọ sị m Jizọs nke ya. Ya bụ na nya nke ya maka m na-ekwu, Jizọs dị na be nna ya ka m na-agwa ya na ọ batara abata. Ifugodi ya, ọ dịrọ mma. Ụmụazị anyị na-azụpụta kịta ga-eche na ụka bụ omenala Igbo. Ụmụaka ụfọdụ kịta eche na doromi a na-agba na klọb na omenala Igbo. Ụfọdụ iche na igbu efi ma mmadụ nwụọ bụ omenala Igbo. Ụfọdụ eche na ibunye mmadụ na mọchụarị ma mmadụ nwụọ bụ omenala Igbo. Ihe na-abụrụ omenala Igbo. Ọ batara abata. Mọchụarị ka o nwere onye na-arụ, mmadụ na-erupụta friji a na-adọnye mmadụ. Ọ na-abụ mmadụ nwụọ, olu dị next day enye ya ozugbo kwanyere ya ugwu dị ya. Ndị be anyị ada agbasasị otu anyị si agba achụrụ ego na-agbasasị. A na-enwenata onye nọ n'ụlọ ga-eme ihe kwesịrị ime. Ọ bụghị onye ọbụla hapụsị ilo gbafuo. Onwezie ka nne na nna si nwụọ, anyị chegorie mgbe o ji wee si ebe o si wee nata, wee donyezie nne na nna tara afọ na friz bifo ọ ga-ejecha bata ekpokọsị gị ihe dị ya n'ime afọ. Unu amara na ndị a na-adọnye na mọchụa, ibute mma na mọchụa jee nene ya ọfụma. Ihe a bụrụ omenala Igbo. Bikonu, onye fụ eziokwu ya kwuo. Ọ bụrụ na enwe ihe gbagagharị na be nna gị jee jụọ ya. Igbo na-asụ n'ọnụ n'ọnụ mana anyị niile bụ ụmụnne. Anyị niile bụ ụmụnne. Enwere similarities na Igbo culture, mana enwere some certain things bụ ọdịbendị. Ihe dị be nna gị sọsọ bunu, sọsọ ndị bunu na-eme ya, o nwere onye ọzọ na-eme ya. Anyị ncha na-asụ Igbo bụ eziokwu, mana o nwere ihe unu na-eme na bunu ndị be anyị anaghị eme. O nwere ihe ha na-eme na Nsụka, ije Enugu Ezike ha ada eme ya, mana ọ dịkwa close, ha ọkwa almost the same place. Ifugi ya. O nwere ihe ha na-eme n'ezi agụ, ije Nkanụ ha ada eme ya. So ịnọzụ na social media na-eme argument na-asị na ndị bunu na-eme ụta, mana ị marọ. Ọ ka mma na ị na n'obodo unu jee jụọ ha, dị na ị na-ajụkwa ha jụọ kedu mgbe o bido, maka na enwe ndị batara abata. Ihe a na-akpọ tradition agwago m unu several times na traditional bụ batara abata na ọ bụrụ omenala Igbo. Culture bụ ihe bụ omenala Igbo. Culture bụ people's way of life. Ụfọdụ a na-eme argument traditional na omenala, na-emix ya up. Ọ bụrụ the same thing. Ọdịnala Igbo bụ ihe dị na be nna gị na-afịa anya. Nya bụ ọdịnala. Biko na onye ọbụla kwube eziokwu. Ife ihe ọjọọ gbaa ahụ, ihe ọjọọ gbaa ahụ abụrụ omenala. Anyị machisi ọnụ
na-eme na anyị na-achụ ego, na-eme na ọ gbasara m ma ọ gbasara m. Ọkwa ụmụ anyị ata afọ, afọ niile anyị taa na anyị n'iyi. Emechakwa ụmụ gị ewerekwe kandụl gọba gị. Ya bụ olu echi ihe emechakwa, anyị cha ya emechakwa nwụọ. Ụmụazị na-eto eto ewee jee wetazie waterproof sizie na omenala Igbo wee gọba gị, si na nna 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 ya dobe waterproof n'ụlọ, na ọ na-awụ ọchị gị na-eme ihe ọ bụla ị na-eme kịta, ha na-enegunere anya. So ọ ka mma na ị correct ya na ka ọ hapụ ịbụ o ruo na tọn nke gị ụmụ ga-emebekwa mistake a ndị be anyị na-eme kịta. Ọ ga-adịrị anyị ncha na mma. Ise.